Wow, this is Don Brown with the Dawn of Nollywood. Keep watching Logic Man TV and don't fail to subscribe. You'll be glad you did. Neke bulo maka kwa. Guno nwe kwa nke ị ga-eyi kwa. Nne, ịma nke ahụ ya occasion ndị odogwu. Ga akwa eji eje ahịa. Tanam. Jesus. Chineke me. Chineke, hey! Amomo. Daddy. Ke na asarị kwa n'aka ka onye na-ere ala. Nna kpọọ ndị ahịa mara ma ha ga-abịa zụ ahịa. O nwere ka isi akpọcha ndị ahịa. Ị na-agbọ ha ma ya dịde ka ị dara iberibe. Mana ọ nweghị ya ka m jiri kpọọ gị. Teddy. Oge adị ọzụkwa. Ọkaba adị ọzọ ka ị ga-achọpụta imechie n'oge. Ọ dị mma. Butechia ihe ndị a niile na bukọtacha ihe ndị a ka imechie. Anyị emechikọta taa anyị alawa. Aga? Ebe chazira m. Bench anọkwa n'ebe a. Ogbo. Mechie shop. Gbachi ụzọ. Gbachiwa n'ụzọ ya dele bi na dele mshi. Gbachie n'ụzọ na. Ka m si agbachi ụzọ ebe ị nọ n'ime shop. Shop nke gị. Gbachire m shop gị na-ajụ m ka si agbachi shop na shop. Shop nke gị. Ị na-apụ ara. Mana gị ntị ka m gwa gị. Onye ọbụla jụrụ ese m. Si alụgbu. Ọ dị mma. Na ihe ọ dị m cha. Ọ dị mma. Nke ka nke nwunye m ị nwere ike ịgbachicha chọpụ na ọhụ gị n'ụzọ ọ mebi ịgafewa saịdị ụlọ m ọhụ gị jụwa gị ese m si ya na ịhụ ọmụ mgbe m bịa werecha ihe na chọpụ pụọ onye ọzọ anụkwana na m lahụ na shọp
ọma, mgbede ọma. Kedu maka gị? Di gị? Ọ aga m ka ọ bụ, ọ aga m. Mana m n'ọwa ọga gị. Kedu ebe di m nọ? Oke, ọ lawago, mana ọ tụchabụkwa aka ọ lawara. Mana o kwesịghị irute ụlọ na. Nke a na-achịkwana gị na-akọgharị akọ n'isi ka ezi ihe ọzọ. Ịkwakwa ya na mbe bịa chọọ ya n'ụtụtụ. Gbam, agwara m ya na ị bịara. Mana eji m aka na onwe ihe merenụ. Madam. Ekwentị udo adịkwa Onye nwanyị, atago m afụfụ. Mana di m a na-ehizikwa n'ụlọ. Kedu nke mụ na di ga na-ehi n'ụlọ? Ọ na-ehizikwa aghọtaghị. Ọnụ nke ahụ ọ karị ka mma, ọnụ ọsọsọ ya. Mana di m bata n'ụlọ ọhụrụ ya ọgbafu. Mụ na ya ehi ụra n'oge abalị, obi na-etiwe mkpu. Biko, please, egbukwana m biko. Amaghịzi m ihe ewu nke ahụ. Chineke, nke bụ egbukwana? O nwere ihe i mere ya? Ihe ga-eme ya, ọ dị m ka ọnwụ, ka m ga-eme ya? Nkwa ya eme ya. Kwa ọnụkwa ka akụkọ a dị o. Gịnị nke bụ di mkpa nwoke ya na-emezi ka nwatakịrị? Agakwara m n'ebe ọ na-ere ahịa. Nga akwa nwa ọrụ ya sị m na ọ lawala. Ọ kwụwala, ọ lawara ugbu a, o mekwe nke ọ nọọ ya. Amaghịzikwa m ihe m ga-eme. Amaghịzi m ga-eme. A sị m ka ngwa gị ma iwe ezigbo ọyị m nwaanyị biko, ebe ọ bụla ị hụrụ ya, ị gbatụnụ m ya okwu, mebi ọ ya ege gị ntị. Ka ha bụrụ nsọ, ebe ọ bụla m hụrụ ya, m ga-agwa ya okwu ka m mara anụ, ka m n'olu okwu ya, ka m mana ebe ọ chọọ ịgwa n'okwu, ka m mana ma ọ ga-agwanụ m ihe wụ mkpa ya. Ebezila hichaa anya mmiri gị. Ibezila. One. I work out like watching answer.
Sayoku. Kwadigi ka na-akpọ John. Anyị bụ ndị uwe ojii. Di gị gwara anyị ka abịakwa ka i buru akpa pụọ n'ụlọ na ị chọrọ igbu ya. Hey! Aghọta m ihe unu na-ekwu. Ọ gwara unu nọ mma nwunye ya. Ka otu ngesi gbuo di m. N'anya nwaanyị. Anyị achọghị ime ha n'ike. Mana ịchọ ka anyị mee ya n'ike, anyị eme ya n'ike. Na n'ihe m na-ekwu, naanị ihe ya emere anyị kịta bụ ịgbakpọ n'ime na ahụ buru akpa ekpe gị si ebe a pụọ. Nwaanyị bịa buru akpa gị pụọ. Kọpra! Okay, ịchọzi ka mee ya n'ike. Ogene, ogene, anyị meburu akpa gị pụọ. N'osisi n'oge adịghị. Asị m gị ma ọsịsọ. Ka ihe jikwere nwaanyị a, ụmụ anyị. Buta bagi pua. Buta bagi pua, dia saya cari buya, buta bagi pua. No voy a venir. No. Sigue pua. Pua. Kita posia. Tidak boleh dia lah. Pua. Agwọ na-atụkwu ya ọpụpụgwu ara otoro na-agbapụ ya anya ana mkpo afọ sagburu enu ọ bịa kpọrọ nwa m na ya nnekata nwa na ayaghara isi nsi ife akụpe ndị nzu ọjafụ enwekwa isi nne enyi ife a na-enyo ma ume kpọrọ nwa m je obodo atụrụ je kparịa tụpụrụ nwa ngwongwo n'iro ka onye mere arụ be nke ọ bịa bema ego nwa kedu ihe na-achịnye ọ bụ na o nwee ife nwa mme ọ bịa sị m nekwa ife nwa na-eme ma ọ kpọ n'ekwentị ụtụ na-agbara ya anya ọ chụrụ nwa nchụpụ nkịta tagburu mụ na ya ka ya emekwa kedu ife mma ejiji nwayọ nwanne ya bụ wetu obi kedu ihe o eji bata na ana m eji nwayọ na oge o siere m osipaka ana m eji nwayọ na ọ kparị m n'iru ndị nze gwa m etu m esi kwụ n'ihe ọtọ na-agwa ndị nze ekene m ifere eju m anya kedu ka m esi kpọkọ ha sị ya na ife ọgọ nwoke mme gịnị ka a na-ebe wee bee mma n'aka ọ ife nna anyị Papa, biko ji ya nwayọ. Ama m onye di m nwe ọfụma. ịmụ ya ọfụma isi na anya adịghị etu a ịmara na ya mụ ya alajite n'uche ya ọ ya bịa ya biko ịma onye ọ bụ ọfụma ngwa na ịmara na ya ike na ọgọdọ eke nsị ọkwa ya ọ dị mma gụ na nne kpatọpụ nna anyị ebe ka ị na-eje ebe anyị mama ebekwala akwa ọzọ esegbukwala onwe gị ọ bụrụ na mma anyị na mpa anyị ekwetọghị na onwe ihe ime di gị achọ gị hapụ mụ akwenyere gị ama m ihe pụrụ ime na ihe pụghị ime mana n'oge na-adịghị anya di gị ga-achọta gị abịa mgbe ahụ ọ lọtara na akọrọ uche ya ihe m na-agwa gị ebekwala akwa ọ dị na ọ chụpụrụ n'ụlọ ihe na-ewute m ebekwala mana di m gasịrị obi were ndị uwe ya ji chụpụ m n'ụlọ ka m zụrụ ohi mama iwu mkparị o nyere m ọ hụrụ gị ga-eti ya
Chichi, nke na-ebe a na-ebe akwa gịnị mere? Gee ntị, echegbukwala onwe gị maka mma na oge na-adịghị anya di gị ga-achọta gị. Ịnụ ihe m na-agwa gị? Kedu ihe mere? Bekwala akwa. Kedu ihe mere ya niile ji wee na-adakwa sọ? Bekwala akwa. Tọọsụ ọbalato ka ihe niile ji wee na-eme. Kwụsị ibe akwa, ama m. Mana ọnwụ ya ga-eme gị igbu onwe gị. Ebekwala akwa ọzọ. Nwanne m, ahụrụ m di m n'anya. Ama m nke ahụ ọfụma. Achọ m ihe ga-ekewapụ anyị. O nweghị gị ekewa unu m abụọ. Ihe m na-agwa gị, kwụsị ibe akwa nụ, ọ ga-adịcha mma. Ebekwala akwa. Ka abanye n'ime ụlọ ka ị ga-eri nri kemgbe ụtụtụ enweghị ihe ọbụla itile n'afọ gị. Agwa na-agụ m. Bịa ka anyị gawa nụ. Ama m. Ebekwala akwa. Ka anyị gawa. Kemgbe ụtụtụ nọ m ga na-echegbu onwe gị. Ebekwala akwa nụ. Ndo hichaa anya gị na ọ ga-adịcha mma maka na sị na nwa ọbụla chọrọ ka ọ kpọrọ nne ya gaa n'ili n'oge nne ya na-erubeghị ọ ga-abụ nne ya ụzọ nwụọ. Ọkwa ịhụ na ndụ ị ga-amụkata nwa ike nwa agụ gị, ị ga-amụ onye ọbụla ị chọrọ. Nne, kedu mgbe di m chụpụrụ m n'ụlọ mgbe na-enweghị ihe mere?
nwa m bụ n'afọ nji wee na-enwe olileanya. Ọ bụgonu gwazienụ m ihe eme nne. Nne, ka m jikene gị. Kedu onye mmejọrọ? Ozugbo ọmalịcha m ihe m ji wee kpọọ gị ebe a bụ ka m jụọ gị na ihe ije tara na ụlọ ọgwụ ije, gịnị ka dibịa bekee sịrị na ọ ya na-aya gị? Ịchọ ka m gwa gị ihe njite ngwa yọọ m ayịyọ. Kekwa nke wee yọga ayọ ịgwa m ihe ije tara. Nke wee yọga ayọ. Yọgodi ịchọbụ na ị chọrọ ka m kọọlụ gị ihe njete, yọgodi m ezigbo ayịyọ biko. Ngwa biko gwa m gịnị ka ije? A sị gị yọọ m ayịyọ. Ọ bụ na yọrọ m ayịyọ adị m akọ. Ọmalịcha m. Oge bụ oyibo. Ọ dọrọ m mecha. Biko na gwazienụ m. Ozugbo. Ihe njetere n'ụlọ ọgwụ m gara bụ na onye dibịa bekee gwara m sị m na mụ dị adịgo m ime. Achọọ m ụdị ihe anya mba. O nwere ihe ndị a na-eji egwu egwu. Ị na-egwu egwu oge na aghọta m na ịdị gịnị? A sịrị m na m adịgo ime. Ejikwana ịdị ife egwu Chineke emegola anyị ya. Na ịdị gị ime? Agwakwara m gị agwa o. Chukwu emela ya. Ọkwa gwara m gị ya. Nke a wofu ọ fọrọ asaa. Nwayọ kwa. Ka m jụọ gị. Egwakwala mama ma papa maka ozi ọma maka ha na-enye nsogbu ma ọnwa kemgbe ị ga-amụ nwa Chinasa mụọrọ anyị nwa. Egwakwala. Ikwukwa bụ eziokwu mana agwabeghị ha. Enweghị m ego n'ekwentị m. Ya kpatara ya. Ya ka iji nwayọ na-ekwu ụdị ihe a ka ị na-asị inwe ego n'ekwentị. Chere ka m pịpụta nọmba ka ị were nke a kpọọ ha. Onye na-akwụkwọ ekwu. Lekwe ya. Ọ gawago. Ọgọ m. Mama ọ bụkwa ọgọ na-ekwu nwa gị nwaanyị. Aṅụrị. Joy. Mama sị nka ngwa gị na Chineke emego ya. Mama adịgo m ime. Ise gịnị? Mama sị na m adịgo ime na Chineke emego ya. Joy, isn't ime? Ayi, gịnị dịrị Chukwu? Joy, imesala m ihu. Obi adịla m mma ugbu a. Nke wụ na m ga-awụ nne mmadụ. Aga m ekuru nwa m n'aka. Bịa sogbu m. Biko kenere m ọgọ m nwoke. Gwara m di gị si ya na m si na ọwụ dị mkpa. Aga m eji ya akara ugo. Ịmanye m ga-etu di gị. Ọ kachasị mmadụ n'ọgọ nke mbụ nke obodo anyị. Mama Chineke emego ya. Mama kekwa maka Chinasa nwanne m. Chinasa na ebe. Mana Chinasa na obi adịghị mma. Chinasa mma. Mana enyere onwe gị nsogbu. Oge ịbịa, anyị ga-akpọ ọfụma. Nne. Inyekwana ya ka mụ na ya bụ. Obi m ewe n'ihe kpọchi ya kwana ya. Kpọchi ya. Gawo nnọọ. Echi ka m gwara gị m ga-eme ihe a ma cheregodi m ga-akpọghachi echi ka anyị mee ya onye isi biko iwe ga-adịkwala ọkụ o nwere obere nwa bịara ebe a wetara akwa ọ sị na m nye gị ya. Obere nwa kwa?
Come. Bịa. Gasike. Eche m na esi m n'ọwụ na o nwere akwụkwọ ozi ihe ọwa akwụkwọ ozi. Nwere ihe na-ahụ ebe a? Ọ bụ na onwe ihe dị ya. Ị na-ajụ m ịjụọ m ka m jụọ onye? Mana otu a ka o nyere m na m nye gị ya. Mmadụ zuzuru were ihe ọbụla nye gị ka inye m gị were otu a wetara m. Otu ụbọchị onye ara ga-evuru ngwongwo vu gị vutere m ya n'ọfịs. Onye isi iwe ga-adịla ọkụ. Ị hụrụ nwa jide nwa ihe m ga-eti ya mechie gị ọnụ na-enweta onye ime onye ọ bịala ebe a nye gị suzuru si ebe a pụọ gaa rụọ ọrụ gị. Ọmarịcha, ịma nnọọ ka esi agba ọkpụkpọ ịwazi mmadụ ọkpụkpọ ọfụma. Ichefuzi n'ebe a na-agbakwa ọkpụ ka nna arụ ya bụ ife mma anyị ya. Mba echefuru m kama na m sị ka m jaa gị mma na ị na-eme ka ya nnọọ ebe a na-asọ gị. Ọmarịcha, nna m ọ bụ ihe m chọrọ ịgwa gị. Biko gwam na ntị na-akpọ m fulifuli. Gwa m biko. Ọmarịcha. N'ụlọ bịa fụ m nwa dị agbazi biko kedu iji egwuregwu biko kwụsịkwu ya apụbago m mba obi m eso m gị ebe obi niile eje so m gị obi ekelere m Chineke na m nwere ọyị dịka gị. A sị na ọ bụghị amadị m ihe m gara eme n'abalị, ama m ebe m gara ehi. Ka ngwa gị ị mana m na-aga dịka ka nwanne site ụbọchị anyị dịka ụmụazị ama gị marụ oge ọfụma obodo omume gị a ka nna aghọtazi kedu ihe na-eche gị kedu ihe bụ nsogbu gị Ihe a niile bidoro abalị abụọ gara aga
nna ha edi ya ma nke mere n'abalị tụrụ nnukwute egwu. Nwunye m nọgidere otu a tụgharịa ka agụ na-egbu mmadụ, bịa otu a ka ọ chọrọ ịdọgbu m ma gbapụ. Ya mere m ji gbara bịawa. na nchere ike gwa m na ihe mere gị gbara bịawa be m n'abalị bụ na nwunye gị wụrụ agụ chọrọ ịdọgbu gị. Kedu mgbe ụbọchị nke a bido? Nwunye ka ọ wụzi ọdụm ka ọ wụ ọgba asị? Ihe a niile gbagwojuru m anya. Nke a mere n'abalị daa na ọ wụrụ gị amara m na inwe obi ịtụkọ egwu ị gara ada n'ala ebe ahụ nyụọ maka ịhụ ka o si bịa. Mama ihe m na-aga ime gịnị ka ị chọrọ ka m mee? Ihe m chere ka eme uwe ahụla ị ga-abịa ka ị laba ka gị na nwunye gị daa ntị ka ị mara ewu nsogbu ya, mara ebe nsogbu a niile bidoro. Ịjụ ihe m gwara gị na ihe mbụla obi na ihe ga-adịrị ụnụ mma kụnụ kpaa mara nsogbu ụnụ niile kụnụ nwee ike mezie n'udo. Ị na-aghọta ihe m na-agwa gị? Ọ dị ka ihe m kwuru ịghọta ya nke ọma. M sị gị na nwaanyị na-aghọ agụ na-adọgbu mmadụ, esi m laa n'ụlọ ka mụ na ya na ọ darịa ntị oke ka ọ tapụ m ntị. Mgbe ahụ ka ọ tapụrụ m ntị ka ọwụ ahụrụ m na ịchọ ka m dị ndụ nke bụ m laghachi mụ na ya abụọ alagharịa ga dawa ntị. Ọ bụ eziokwu ezi ọyị bọta o nwekwara ike ihe a niile na-ekwu na ị na-akarị awụghị ihe nwa na-eme ọ nwaanyị gị o nwere ike ọgwụkwọ n'ihe ibu n'obi ichekwala nka na-agwa gị na so onye ndị chọ ka iru ụlọ ọ gị wụ nwoke ji ụlọ ị ga-ahapụzi ụlọ gị gbara abụwa n'iro kpọọ ya kpọkalata ya ọ nwaanyị gị gịnị ya da ntị gị mara nsogbu ya mana ọ mezi ọzọ gị kpọọ mụ awụ ezi ọyị gị anyị ga-ama ihe anyị ga-eme banyere ọnwụkwa nna ekweghị ime ihe m gwara gị. Ma ọ bụrụ ikpe m kwanye n'ihe m gaghị eme gị ihe ọzọ ị na-akpọ ihe na-agbagwojucha m anya. Obi m biko nọdụgodo ọdụ obi ka nwa gị eziokwu mana inyechana m ọbara mgbali elu eri abalị ụnyaahụ ka nna na-agba eri ana na-achọgharị gị mee m ụra ahụ n'iro. Gwa m kedu ife na-eme gị, kedu ihe na-eme? Mụ na gị abụọ n'otu ntabi anya iru gị wee tụgharịa na-atụ egwu dịcha nnọọ ka nke anụ na-adọgbu mmadụ. Ọ bịa nnọọ chọọ ịdọgbu m, ọ ya mere m ji wee gbapụ iru m nke a obi n'isi n'iru m. Onye si ka njọ gị eji m afa Chineke nna bi n'eluigwe ọgọdọ anyị na-akpọ n'ala gwa m eziokwu atụ na amasị ị ṅụrụ mmanya na-aba n'anya ụnyaahụ. Naanị otu aba ka m gwa mbọ naanị mana ọ bụ mmanya na-eme m aṅụ m mmanya nke na-egbu m egbu n'abalị ahụ. Ama m ihe m na-agwa gị, ama m ihe m hụrụ, mmanya na-egbu m. A sịkwa m maka o nwere ife nwere ike ime gị ife ọcha ọ dịghị ka oji, ife oji ọ dịghị ka ọcha na-ewepụ mmanya na-aba n'anya. Ịma na ị nwere isi mmanya ijeje na-aṅụ mmanya. Obi m onwe nsị ka ndị oge biko achọrọ m bido ụbọchị tata gaba ka ị hapụzie ịṅụ mmanya, aṅụzikwana mmanya na-aba n'anya biko ayọrọ m gị aka ayọ biko. Anụgo m ihe aga m ahụkwa ụdị ahụ. Obi m ọkụ nwara mfọ gị n'anya
Enyi, n'ezi oyi onwe ka m si nyaa ndụ n'abalị bụ ihe m na-amaghị. Amaghịzi m onwe m, amaghịzi m ebe m nọ. Eruru m ala mmụọ, onwe otu m si laghachita ndụ bụ ihe m na-amaghị. ezi oyi m lee ka m gwa gị ihe gbasara ihe gị na nwunye gị gbajuru m anya. Ihe mere na ahụ anyị ga-ama ihe a ga-eme ya. Anyị ga-ama ihe a ga-eme ya. Ya wụkwala nke na ihe ị na-eche ịgwa m ugbu a bụ ka m laghachi ebe ahụ gakwujie nwaanyị ahụ ọzọ, maka na nke ugbu a ana m egezi gị ntị. Ọ bụrụ na ihe tụ ụdị arụ ahụ anakwa m ege gị ntị ọzọ. Ezi oyi m ọ bụrụ ihe m na-ekwu, mana ihe m na-aka bụ ka anyị gbadosi ụkwụ ala ike bifo anyị nọ na mmiri nchabaa ya anya. Ihe na-agwa gị ọ bụrụ na ụdị ahụ ihe ọbụla mmadụ ga-agwa m ugbu a bụ ihe ọbụla m chọrọ ịnụ ugbu a bụ ihe ọ bụ mmee ya nwaanyị a pụọ na ndụ m. Achọghịzi m ịhụ nwaanyị ọzọ, achọghịzi m na ihe nọ ka mmadụ hapụ ịnwụ. Ọkwa ihe m ji na-ekwu. ezi oyi ngwa ngee ntị ka m jụọ gị, nwaanyị gị anyị na-ekwu maka ya ọ mụ onye mbụ? Mba, ọ maghị. Esi ọ mara onye mbụ? Ọ hụbeghị. Ihe iji jụọ abụghị ncheta anyị ga-eme amụrụ n'izu bịa ka m gwa gị. Onye isi ụtụtụ ọma. Onye isi nwaanyị gị bịara echi gara aga bịa jụọ ese gị, mana agwara m ya na ị nọrọ gị. Ee, ọ ghọtakwara ihe m kwuru. A sị m na nwunye gị nwaanyị gị bịara bịa chọọ gị echi gara aga. Ụbọchị ọzọ ọ bịara ebe a jụọ ese m, gwa ya na m adịghị arụzi ebe a. Ịnụ ihe m kwuru? Gwa ya na achụgo m n'ọrụ. Ma ihe mere, gwa ya na m agaghị obodo oyibo. Ezi oyi m ọ gịlịzi ka ị na-eti sọkpu mkpu? O nwere ihe ọzọ ọwụ na-awụ na nwunye m na ọ bịara ebe a na ọ jụrụ ese m. Ọ ya ka m na-agwa ya ka ọ mara amara na ụbọchị nwaanyị a matara na m nọ ebe a na ọ ga-apụ n'ọrụ ebe a, maka na ọ bụrụ na nwaanyị a na ọ gwara ya na omee ka m si kwuo, ọ ga-ahụ ihe m ga-eme ka ọ ba ya na ntị. Ị na onye a niile nna gị ukwu gwara gị achọ m ka ị mekwa ya ọzọ, maka ịnwa anwa mee ya ọzọ, ịnwa anwa mee ya ọzọ ị marala ka ihe m ga-eme gị. Ị na ihe m gwara gị adọrọ m gakala ntị.
Ndewo, ke ka m ga-esi nyere unu aka? Aha m bụ Ugochukwu. Onye amene ya so onye ụlọ ọrụ anyị ka a na-akpọ Bayo. Anyị si na Julius Bank wee bịa. Ihe ebutekwara na ebe ahụ ka anyị bịa gbachie ebe a. Otu ihe ga-emere anyị ugbu a ka ime ngwa ngwa chi ebe a pụọ. Ị bịara ịgbachi be m. Ihe egwuregwu ka ọ gịnị? A sị nka njugodi. Odoro gị anya ebe a sịrị ụlọ bịa maka na ọma mbunu be man. Madam gee ntị ka m gwa gị na onye nwe ụlọ a bịara n'ụlọ akụ anyị wee nara ide naira 50 which is 50 million naira. Mgbe o biri ego a, ọ gwara anyị, o dere ya, o tiri aka n'akwụkwọ sị anyị ma ọ wụrụ na site na mgbe ahụ o biri ya ruo taa ma o wetaghị ego a na-abịa were ụlọ a mee ihe ọbụla masịrị anyị. Anyị mere anyị ji bịa ebe a ugbu a. Anyị mere anyị ji sị gị ihe ọbụla ị ga-emere anyị ugbu a agwụla ịba n'ime ebe a were ihe ọbụla wụ nke gị pụba maka na ndị chọrọ ịga ụlọ a nọ n'ụzọ ugbu a anyị na gị na-ekwu okwu a na-abịa. Biko ihe nnekwu na-agbagwoju m anya. Ka mmogodo obi m n'ekwentị. Tego ka mgbọ ya n'ekwentị. Ma ọsọ sekpụkwara ya oge ebe a. Nsogbu adịrọ. Ezigbo ego aba gị n'ike na sebe mmanụ ya ka sebe pụọ. Otu ụmụọ gị. Ihe nwere otu nkeji ịkpọ ya maka ya enwe ezi oge. Akara ekwentị enwekwa nke na-aga aga kere ife m nwere ike ime biko ke ka m eme. Ihe ị ga-emere anyị ugbu a baa n'ime bukọrọ akpa gị bukọrọ ngwongwo gị si ebe a pụọ. Mara mee ya ọkịcha ka ebe dị n'ike ugbu a na mee ya ọsịsọ ebukwara ya oge ebe ahụ ọsọ. Nwanne m nwotu obi gị. Kọpụtasị ife anyị. Madam gee ntị ka m gwa gị. Ị na-aba n'ime ụlọ gị ana naanị akpa gị iji bịa ya kịkịta ebu enwekwala ihe ndị ọzọ na-emetụ aka ili ihe m gwara gị kịta. Yes, sir. Ana m apụtakwa ọgwụ. Ya madam, mama, cheji. Nwoke m, papi iro. Ndị na-abịa ike ụlọ ala. Asị ka m kọpụta ndị nnukwu Igbo akpa m nụnụ ndị nnukwu akpa m. Oke, mgba. Gawa. Buru kọpụ ya. Otu ọnụ mmụọ. Buru ya ọsịsọ buru ya sebe apụ. Gawa ọsịsọ. Sebe apụ. Ihe na-echefu ka m akpachi akpa m. Gawa ọsịsọ. Papi echi. Onye akpọrọ ike otu ọnụ n'obi gị. Papi echi. What?